Chai, ụmụnne m otu a ka ụwa dị. Hai, asị Chineke meelụ mmadụ ebere. Ya otu a ka anyị Igbo dị, otu a ka ụfọdụ ebe, ọtụtụ mpaghara anyị Igbo otu a ka ọ dịzi. Hai, anyị Igbo anabenna, ana ndị ichie, ana ndị mmụọ was a shadow of itself. Ọkwa ịfụrụ ọsọ ọbụla nwaanyị na-agbahapụ ala ya aka bụrụ obere ọsọ. Ife megidere ụmụ Igbo ewee dezatị ya anyị Igbo dị otu a. Ọ ya ka ndị Igbo ji wee kwuo okwu sị na ọka ike amara onye nọ n'ime ahịa. Ọ marọ ma ị nọ n'ime ahịa. Igbo na-eme onwe ha. Asị nọ ndị mba na-eme. Asị nọ ndị Fulani na-eme. Nnegoro ka anyị Igbo dị. Nee ka anyị Igbo dị ụfọdụ ebe na anyị Igbo, ebe ndị fọrọ afọ achụ uche n'aka, emegharịa mkpụrụ obi awụghị ụmụ mmadụ n'afọ. Anyị Igbo bụ the richest, bụ the greatest na the whole Nigeria. N'agbanyeghị the absence of the federal government, marginalization, anyị Igbo ka eji ama atụ. The most peaceful, nya nazi n'akụkọ nya ka ejizi wee gbazuo ahịa. Ụzọ ebe ite ihe enene kịta bụ ọsọ ihite ụkwa. Nne atọ ya na Akụbandịrị n'Imo steeti, ya na Iseke. Ọ na ime obodo ndị a na-akpọ afa ịma na ife emebigo. Ọ na-aba hụrụ karịa ike abụọ ya abụọ. Hai, Chineke meelụ mmadụ ebere. Ọ na-abụ nchetasịa mgbe enuba anụ ọsa, mgbe a na-anata emume Easter. Nke a bụzi it was nothing to write home about. Kee maka New Yam Festival. Osisi ọjọọ na-epusi hụọ ya mgbe o pere mpe. Maka ọkụ ọbụla na-agba ọzara ada ama osisi dị ndụ. Ọkụ ọbụla nwere ike ịgba ọzara ada ama osisi dị ndụ. Ife a ka a na-eme ọtụtụ wee bụrụ orphans. Ọtụtụ ndị nne wee bụrụzie ụmụ nwaanyị ajadu ndị enwero di. Ọtụtụ parents dizie childless. Anyị Igbo a sị na ọsọ chụba nwata ọgba n'ikwu nne ya. Mana kịta be nna adịrọ safe, ikwu nne adịrọ safe. Ife emego keep distance among relatives. Mgbe mbụ na-aba natasịa cousins amarụ cousins, nephews, nieces, amarụsịa ịmarụ ya uncles. Ife ọsọ onye na-eme na village asị village people aka nwere